Ime nke a mee nke a. Anyị maara level. Ife niile nwee gịnị? Levels. Levels. Kedu ife ị na-arụ wee bụrụ before you bata as domestic servant? Kedu ife ị na-arụ bụ? Ị na-eme massage. You know? See from there, wow, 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 wow. Because they able to. You know? That's why I did. Maka that. That's why I result oge ọzọ 2007. Oge ọzọ bụrụ mbụ. Okoro ka ndị mmadụ tụ vote. Wee degide result, degide, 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 degide. Wee dete 1.9 million. Mana mmadụ oge fa announce ya, mmadụ wee debe ya na the total voters registered na register. Elu ọkwa that number. Ọ dịkwa one. Okay, yeah, oh, number ndị to vote karịrị number ndị register. Were degharịsịwakwa, wee detekwazie 1.2 asọkwa ozuo na kwọ dị within the range asị na asụa. Echie ife ịjụọ na ya ọ sịghị ọ ga-alụzi ya ruo ya chọọ ndị ga-alụzi ya. Ọ irigota ije chọọ ndị ya alụ ya. So why you? Ka a na-ekwu okwu ya ife the future of Anambra, the state of Nnamdi Azikiwe, Odumegwu Ojukwu, Chinua Achebe, Chimamanda Adichie, and so on and so forth. Ọkwa na obodo a na-ekwu maka ya ife. Hello, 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 hello. Na vote ka ọ ga-eme gịnị? And na Saturday ka ọ ga-ebe. Ma ndị be anyị ga-enupụta in full force. Fanwa achọrọ ka ndị mmadụ pụta tụọ vote. Fanwa achọrọ ya. That's why oge a na-ekwu insecurity mgbe sị jụọ ya, sị jụọ ya. Sị jụọ ya onye anọ n'aka nke nne m, sị jụọ ya. Sị jụọ ya ebe Anambra has been peaceful, dọ ebe a. Election na-eru, ebido gbawa. Wee jee ikele Obasanjo. Mgbe anyị rutere, anyị wee kwuo okwu, ọmụnwa kwuru okwu. Wee gwa Obasanjo na anyị dị very happy na ọ pọntịrị nwa anyị nwoke Soludo, the governor of Central Bank. Na anyị na-enye ya assure that o nweghị ike idisobey throughout his tenure. Wee kwucha ihe niile anyị kwuru. Oge anyị stọpụrụ wee kwuo na anyị ma onye kwuo ebe a. I said, yeah, why not? So anyị ma onye ọhụrụ Andy Ụba from Odoagwata. Ọ sị na Andy mere ihe ahụ o ji dị possible ya nji wee pọntị Soludo as the governor of Central Bank. Na ka anyị na-ekele ya na anyị kelekwe Andy. Anyị wee onye anyị lee onwe anyị wee mechaji ya wee kelee Andy. Kedu afa gị? Kedu afa gị? Afa m. Afa m Igwe PNS, the applicant Umunze, the chairman of OAU. La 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 la.